site n'aka ministri na-afụ maka mmekọrịta Naijiria na mba ụwa ndị ọzọ ahafego ton 50 nke erimeri date n'aka Kingdom of Saudi Arabia n'aka ministri na-ahụ maka ịkwalite ọnọdụ ndị ụwa na-atụ n'ọnụ ka ekesara ya ndị ọnọdụ dị aṅaa dị iche iche chụpụrụ na befa nakwazi ndị ọnọdụ ọghọm ekerechi dakwasị n'akụ Naijiria dị iche iche. Anụta akara eze ABS na Abuja Princess Ekwi Ajide ga-akọlụ aka n'isi. Na-ekwu okwu n'inyefe onyinye ahụ nke a na-akpọ Dabino n'asụsụ ndị ugwu ka ode akwụkwọ ọkpụtọlọkpụ nke ministri mmekọrịta mba ụwa onye nnọchite Adamu Lamuwa gosipụtara nkwenye ya na ministri nkwalite ọdịmma ndị mmadụ nke ọ sịrị na ọ maara nke ka mma n'ihe gbasara ikenye ndị ụwa na-atụ n'ọnụ ihe. O kwuru na mmekọrịta dị n'etiti Naijiria na ndị Saudi Arabia ebidoghị n'onyinye ahụ kama na ha na-emekọrịta ọtụtụ afọ gara aga n'ịdị otu nwanne nke obodo abụọ. N'aka nke ya, ode akwụkwọ ọkpụtọlọkpụ nke ministri nkwalite ọdịmma ndị mmadụ Abel Enito bụ onye natara ya bụ onyinye inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka n'afọ ministri ahụ nyere atụmanya na ha ga-eme ihe kwesịrị ime na o ruru ndị ọ kwesịrị iru aka. Na mbụri ka onye nnọchite Saudi Arabia na Naijiria Faisal Almadi nyefere ya bụ onyinye n'aka osote Director Middle East na Gulf Division nke ministri mmekọrịta mba ụwa Murtala Jimo n'afọ Naijiria. Ka ọ na-enyefe ya bụ onyinye ka Almadi sịrị na gọọmenti Saudi Arabia site n'onyinye ịkwalite ndụ ndị mmadụ nke Eze Salman wepụtara onyinye inyere Naijiria aka n'akụkụ dị iche iche. Onye nnọchite ahụ sịrị na ọ bụ nkwenye obodo ya ibelata afụfụ ndị mmadụ na-ata. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.